ka ime? Asị m kee ka ime. Or the struggle. Nne kekwa. Ịsata gị chọọ ịjụ gị. Asị ịsata gị. Daalụ. Nne kekwa. Onye nke a bịakwa, ọ sịkwa na ya dị mma, na ọ bụghị ọ dị mma. Ọ na-anụkwara nke a nke ọma. Asa kekwa. Adị m mma. Onye nke enwetagokwa ọsọ ya. Mgbawa. Kekwa. Isi, asị m gị kekwa. Nne kekwa. Ị fụrụ ya n'ọsọ otu onye bụ onye wetara. Onye nke a sị m na ya dị mma, onye nke ọzọ wee sị gịnị? Ọ dị mma. Onye nke a nyere anyị gịnị? Adị m mma. Ọ bụ ya bụ ezigbo usoro eji asa ajụjụ ndị Igbo na-ajụwa nne kee ka ime. Ọ bụghị ọ dị mma, maka na ị sị mmadụ na ọ dị mma, ị na-ekwuzi maka onye ọzọ, mana ọ bụghị ya. Ọ bụ ya. Unu afụrụ ya. Echi mmadụ jụọ gị kee ka ime, ị sị anyị mere gịnị? Adị m mma. Daalụ.